Ya ndị ewo ndị ọma na-anụ olu m Chukwu gọzie onye ọbụla. Ọgwa na ije ụwa. A sị ka njikere ndị mmadụ kee nnọọ ede akụkọ ị chọrọ ịnụ n'isi m. Kee ede akụkọ ị chọrọ ịnụ n'isi onye ahụ. Ị chọrọ ịnụ na onye ahụ na-ebi ya n'ozu bata. Ị chọrọ ịnụ na onye ahụ emeke ihe in this life. Ị chọrọ ịnụ na onye ahụ nwere accident. Ị chọrọ ịnụ na onye ahụ anwụgo. Ị chọrọ ịnụ na onye ahụ adịghị eme ọfụma. Ọ ị chọrọ ịnụ this year. Amarapụ ede aka ị chọrọ ịnụ n'isi mmadụ. Makwa ọ na-edere aka chọ ka anụ n'isi gị. Edere akụkọ ọjọọ ahụ ịchọ ka akọ n'isi onye ọzọ. Makwa na a ga-akụ ya n'isi gị. E nwere ọtụtụ ihe ndị mmadụ amụrụ n'ụwa anyị nọ n'ime ya nọ. Makwa na ọhịa ị na-echere mmadụ. Ka ụmụ mmụọ ga-echekwere gị, ụmụ mmadụ ga-echekwere gị ya. Ntị ọdịkwa amabụrụzi nwaanyị sọsọ ị chọrọ ịnụ akụkọ ọjọọ n'isi mmadụ, mana ị chọrọ akụkọ ọma n'isi gị. Mana ka ịbata people ji ala ka ị celebrate ihe ọjọọ na ị celebrate ihe ọma. Bịara m aka na share button ndị ọma na-anụ olu m ndị nji aba. Mma agbara ọtụtụ ndị mmadụ Christmas to my own capacity. And ndị mmadụ ga-agbakwara m Christmas. That is life for you. Ịghọtago? Enwe ndị nka m ga-agbara Christmas. Ndị kakwa m ga-agbara m Christmas. That is life for you. Uwe efu na-erotate. Enwere onye enwe ha ọga n'ụwa. Onye ọ nwechara ọga. Onye ọ nwechara boss na uwe efu ya nọ n'ime ya nọ. Man they live fake life. How much a box? Big man wear box. Poor man wear box. Church rat wear box. Here they go. And when they come, nga bara Christmas. Nda hun come when they ha come. Haka Christmas. Then, when they come, gabara more Christmas. You are welcome, sir. Nnukwu mmadụ, nnukwu onye amụma Chineke, bitter truth and sweet testimony. Ọ nnukwu onye amụma Chineke. Enwere mgbe onye amụma na-achị ịkpa afa, nwere mgbe ọbụla ọ na-agba n'ọkọta ọsọ iju ụwa send gị na account nọmba gị. Ọsọsọ ya na-agwa m iju ụwa send gị na account nọmba gị. Asị m ya onye amụma Chukwu Holy Spirit ezitego gị ntinyere account number m obe account m ebe ọ nọkwa ọkpụkwa iju ụwa ọkwa na iju ụwa send gị na account number gị nsend akwa ya ihe ọma emebe. Enwe ndị ka m mma, ndị ahụ ka m mma ga-agbara m Christmas. Enwekwa m ndị mụọ ka mma, ndị ahụ nkakwa mma m ga-agbara ha Christmas. Ndị ahụ nkakwa mma nwe ndị akakwa mma. That is life for you. Ọ na-erotate. Wee for step ka ọ step by step. Enwekwa mgbe m ga-eru mgbagokwe. Ndị nọkwa n'azụ m agbagotekwe. Ịghọta. Ụwa nọ n'ime ya aja ka a na-achụ. Ọ bụrụ na ị na-achụ aja jisi ike chụba aja. Chụba ezigbote aja, ọ bụrụ aja nzuzu. Enwere aja nzuzu. Chụba ezigbote aja amaka. Aja ga-ebuni gị enu. Abụghị ya ndị mmadụ na-asị gị ekpezi na ekpere nwere ihe ọ na-arụ. Egezina ha ntị. Egezina ha ntị, a na-agwa gị. Ekpere amaka. Ịkụ mkpụrụ amaka. Mkpụrụ ọma ahụ. Ịchụkwa aja amaka. Ihe a na-agwa gị bụ life. Ịmara experience is the best teacher. Experience is the best teacher. Ịghọta? Onye nwere experience n'ihe ọ na-eme, gị na-emekọ ihe ya ewi na onye ahụ. Onye nwere experience, ọ dị form of onye ochie driver, ochie moto, ọ dị form of onye na-anya ochie moto. Onye na-anya ochie moto
for more than 5 years, 6 years, 7 years, 10 years, 15 years. Onye na anya ochie moto na onye na anya moto ọfụrụ abụrụ the same thing. Onye ochie moto ka gị nwee experience. Onye ochie moto ka gị nwee experience. Onye ochie moto ma ebe plug dị, ọ ga-lose plug moto ya. Ọ ga-lose carburetor moto ya. Ọ ga-change brake pad. Ọ ga moto anyụ ọkụ, ọ ga-edozi nwu ya. Onye ochie moto. Mana onye na anya moto ọfụrụ aya eme nwu ya. Thank God, get give me. Thank God. Thank God, he mere m ihe ọmata. Thank God, we reach 50,000 na karịrị ya. Thank God, we reach 50,000 na karịrị. Sim send the account number. Maka na ụgbọ ndị ga-enyekwa ego. Ụmụ ego na-enye m, ọbọsọ m na-eri ya, ana m enyekwa ndị ọzọ. Otu si enyekwa m nri pe nke m meri, enyekwa m ndị m ga-enye ha erikwe. Ụwa na-aga maka ụwa ya nọ n'ime anụ. Enwere ego ejikwa n'ego a na mmụọ. Ọ bụ enwe ọkwa ihe hapụrụ ndị Central Bank of Nigeria ego ugwu. Ọ ndị Central Bank nwe ego a ha ewerekwa ịghọta ntị ọdụkwa. So sim send the account now ka ikwere 50,000. N'ime nwuri ya ebu ya kata na ba na account mesi ebe a ripiri nyekwa ndị enwe ndị ụwa na-atụ n'ọnụ. Enwe ndị kwasara ma enwe ndị kwasara anya, nwe ndị kwasara ma anya. Otu akụ ụwa dị ụwa ru step by step. Onye anyị na-ayọ ka ọ dashi 100,000 ọ level ọ nọ, ọ ga-adashi 100,000 mana onye ahụ onye ọ na-ayọ ka ọ dashi 1 million. Ifokowade, that is life for you. Experience is the best teacher. Experience is the best teacher. Experience amaka. You gotta compare onye nwere experience, onye nwere experience abụrụ ofe ihe. Joy, ọnwụ ka ka ime. Onye nwere experience na onye nwere experience about the same thing. Chidog Grace sells some cut or soap. Also cut soap for me. Onye ka nna ya na ekere cut or soap nye m. Ekere cut soap ka I'm get Chidog and cut what Chidog. I had really me a cutting of soap. You gotta go. You cut on them, I cut from your nose. As long as the more I do when I charge, I can never go broke. Or not possible no one. I'm about to get with assurance. As long as the money here, I give. As long as I give, I sacrifice. Steady. You're go. I will know we will see. Nam go, man. Nam go, man. Can I go, man? Get move steady. Mputebe kwesịrị ịchụ aja chụọ m aja. Mputebe kwesịrị ịkụ mkpụrụ akụọ m mkpụrụ. Mputebe kwesịrị inye m steady. Ana m akụ mkpụrụ steady left and right. Ana m apụta ụta fụ ụmụazị ara aga school. Ọ bụrụ ihe niile ka m na-eti n'iru akwụkwọ. Ajụọ m ka ekpatara nwa aga school na nwa kwesịrị nọ na school na this school hour. Asị m na ego ụgwọ akwụkwọ adịghị. Ịchụkwa na ego ụgwọ akwụkwọ ego n'ọnwụ. Awụghị ego n'ọnwụ echebe ọchị. Ịjụ na makara government school ụgwọ akwụkwọ ego one ọ sị gị 5,000 or 7,000. Akwụkwọ ije ede ihe ego one 3,000 egote agwọ oje 3,000 mmana 7,000 and 3,000 ezu ego nji asọbụ ego ụgwọ akwụkwọ nwatakịrị. Ịghọtago? Ana m apụta ụta si oke ngwa ewere m ego anyị parents ya ngwa ka kwụọ. Ana m ewere ego anyị ngwa na eje kwụọrọ nwa. Enwere obere nwa last week ngonyere akpa school gonye akpa school gonye lunch box ọ fọrọ ihe o ji aṅụ mmiri na flask nsị ara nwa this week na m ga-egonye ya so January ka o bido school. Egonye mi akpa school beautiful one o and lunch bus 23,000 o henji go ya lunch bus and akpa school maka nchọrọ inye mmadụ ihe ama enye mmadụ ihe chara acha nchi mere mmadụ ihe kata mmemme mmadụ ihe ama na mmere onye ahụ ihe mme ha help mmadụ onye aka n'ọkwa na mkpa n'ọkwazi onye aka n'ọkwa na that situation enwe ndị ga-help gị
Now some certain things, man, that certain things I help he can in that situation. Yeah, over there how many years? Ngonya at school, Gonya, or didn't them study, Gonya lunch box. Instead this week, Gonya film water bottle and the flask. Then January, Ebido school, or sorry, the Ebido school. I remember money here going about warm way and marry. Although man, you're a man of money. No, no, also, get marry me one day. Or we only who know that Mary, I get more that thing. I will make a man at your state, or you know Lagos at warm over. I will make a man at Lagos State, or you're not Abuja warm over. I will get a man at Abuja, and when they are warm over. Ana atwaji ba na amande mocho ba aja na aja amaka echere mgbe mmadu da enwere ge asị na na-eji anya amoka karaka enwere ki esi were anya nne mmadu anya n'ogbo ahụ ino odoga anya na agụ onye a na onye a nidire enyemaka nyere onye ahụ aka enyemaka amaka and nyere mmadu aka ebusina n'obi na nyere onye ahụ aka ka onye abịa worship be gị ebu n'obi nyere onye ahụ aka ka onye abịa bịa thank you. Don't do that. You're not money. I can pay change to na get be naga. Imam makenya makina nyere money. Ko ja we ga chauzo ayo na we ga inata nudo. Others naga no za won uza. Imanoza ina da aga. Abahi na da aga. Ibru moto ga aba. Inata nudo na ongu inwe accident e man ndo zo na agache nwo n'ụzọ a ụzọ a gwa gị na kidnap mmadụ e mara ị ga get several times man nwere such challenge ụzọ a na kidnap ndị mmadụ e mara ị na get steady mana ị ga ya free onye ọzọ ga ya e buru onye a chụba aja na aja amaka aja mara mma ha bịa sị na ndị ọcha dị ancestors ha na ndị ọcha na-achụ aja ọ bụ na ndị ọcha na-achụ aja juzie ndị ọcha na-abịa arụrụ bridge ndị ọcha na-abịa arụrụ bridge na mmiri before ndị ọcha ekewa bridge arọ bridge na mmiri ịmara ha na-achụ aja ịmara ndị ọcha na-achụ aja ị nwere idea ndị ọcha ị na-eklem ndị China ị na-eklem na abịa arụ briji na ha ma Chineke amụga ị mara ha na-achụ aja enwere ka ị na-enye mmadụ ihe ka ị dị broke ọ bụrụ enwekwara ya bụ inye mmadụ ihe nzuzu enwekwara ya na-akpọ unnecessary giving enwe ya bụ unnecessary giving ị mara ọtụtụ ndị mmadụ anwụgota n'ụlọ ọgwụ just because enweghị ego a ga-eji gba ha injection ị mara dị a ị mara ọtụtụ ndị mmadụ nọ n'ihe mgbu enwere ihe mere ha n'ọkpa abalị ọwụra ha eje ha goro ọgwụ pens nwụọ abalị ọwụra ha eje ha goro ọgwụ pens nwụọ mana duto na ha enweghị ego eji eme operation ahụ ka etirite ya once and for all I want to hear since 2 days ago. Oh, you want to my comment section there nonsense. I block homonya. I never block woman before. I get I'm go me. I'm go implement na my page. Oh, you want to my video. Even my video, I want to like imagine you shift. Either have a nonsense and block or goes both. Okay, man, I'm gonna promote now, baby. My here. Than now whether 100 people na my here. So if you're going to my live program, if there not nonsense, I block you immediately. Imanaba had a preso put there. Happen no na page and a poor passing. How like it as in Nasi, Hapa can never enjoy. So if I had a preso gaba, happy page about us.
mewe nke ị chọrọ ime ka ndị ọzọ mee nke a chọrọ ime. Ihe eme nke mee nke ndị ọzọ because unu awụrụgo spirit of distraction. And once unu bịakwara again, before ana m ahapụ unu mana asị na m ahapụzi unu again, once unu cross my page again, I block you. Tony Progress ka gị mee chere Chukwu Godwin ezigbo mmadụ. Jisi ga chụba aja na aja amaka nyere mmadụ ibe gị aka. Ọ bụrụ mmehie ka ọnwụ, ọ bụrụ arụ. Ọ bụrụ mmehie ka ọ bụrụ arụ. Enyemaka amaka. Ka ngwu na eziokwu ewefu ihe chọrọ igwu nna today. Agwefuru ụmụazị a na bịa too kịta. Ụmụazị a tolite na bụrụzie amụrọba, bụrụzie ndị mburu mmadụ, ndị mpụna, ma ndị anagbacha ashawo. Ka ngwu na eziokwu ị mara ụmụazị a mgbe ụmụazị a dị na ụmụaka, sọbọfụ ụmụazị a nọcha n'ogbe gị mgbe ha dị 2 years 3 years, ibe ha na-aga skuul, ha na-aga skuul maka na parents ha enwe ọka ọha parents ha soro mma ha ejebe ebe ha na-ere kaikai, ha were aka atoo maka ebe ha na-ere kaikai ha na-ere ma siga ọ na-afịa ha n'ụwa ọk pịa bọtụ, ha were mentality ha atoo. Efugi ya everyday ha na ebe mama ha na-ere kaikai na siga, ha were na-eto before ha na-eru 7 years ha aṅụgo siga na nzuzo, kpụwa kaikai na nzuzo. Before ha na-eru 12 years ha at maka esowego ha mego ụmụ hadman because ha na ụmụazị amekọ ihe ha apịa bọtụ. Ọwụ ụmụazị ahụ efu tata 70% of them tata bụ ndị a na-ezu ohi. And ndị ahụ you fail to help mgbe ha dị n'ụmụazị. Ndị a na-akpọ gị brother, you fail to help them mgbe ha dị n'ụmụazị. Ị hapụ ha nọ na environment, na environment adịghị ma wee too. Ọ ndị ahụ efu ihe bịara ọbụ ọgụ na be gị ahụ. All those people ahụ ụmụazị ahụ efu mgbe ahịa a sị catch them young. Catch them young. But you fail to catch them young because if you na have ụmụ gị, if you know where gbasara gị, they are not your children. Or if you ọgụ ụmụ ha, if you onye mụ ha jee zụọ ha. Ịghọtago? So ụmụazị a toro ihe a ọ ha toro na ozizie ndị amụrọba na-akpazi ike na ogbe ahụ. Ụmụazị a na plan ka esi buru ugwu isem ụmụazị ahụ ifelu to catch them young by the Romans because if na ọgbọgwụ amụ ha. Aja dị na agụdịrị egwu wee sị onye nụrụ akwa nwa bịa o, onye nụrụ akwa nwa bịa ọsọ ọsọ bụrụ ofu onye nwe nwa. Onye nụrụ akwa nwa bịaba o, gbara bịaba. Onye nụrụ akwa nwa bịa ọsọ ọsọ ọ bụrụ ofu onye nwe nwa. Onye nụrụ akwa nwa o, onye nụrụ akwa nwa bịa ọsọ ọsọ ọ bụ na ofu onye nwe nwa. Onye nụrụ akwa nwa gbata. Onye nụrụ akwa nwa bịa ọsọ ọsọ bụrụ ofu onye nwe nwa. Eche nnọọ ihe a gụrụ n'egwu ka ezi ka ị ga-esi fụ obere nwa n'ogbe gị maka na ifi na ọbụ amụrụ ya. Nwa ụgwọ akwụkwọ ị ga-akwụ 3,000 2,000 4,000 4,000 sef ezu ego iji aṅụ mmanya. Ị makwara inwe ike kpọrọ obere nwa zụbịa na skuul, ịkpọpụta obere nwa na mentality ahụ ọ chọrọ iji weta, environment ahụ chọrọ iweta, ịkpọpụ ya dị oto bụrụ mmadụ. Two things are involved. Ihe bụ obere nwa ka ọ nọ environment a to oto bụrụ onye nnapụ. Ihe bụ obere nwa ka ọ nọ environment a to oto bụrụ onye mburu mmadụ ọghọ amụ rọba. And ọ ga-ebu ụzọ mee gị attack. Dụwa ka ọ ga-ebu ụzọ mee attack. Do na agụ mmụọ n'oge because you fail to catch them young maka na ifi na ọgwụ amụrụ ya. Ụwa ya nọkwa n'ime ya nwekwa ofu ihe kwesịrị ibu n'obi. Bụrụ na ihe a n'obi ka ọ dịrị gị na mma. Ị ga-ebu n'obi iwu na ego niile anyị na-achụ one day you will leave it. Ihe abụrụ okwu nkasi obi.
ụfọdụ na-abịa ikwu ya sị gị na okwu onye ogbenye okwu onye ada agba mbọ ngwara ka ndị unu ajụjụ Ifeanyi Ubana ha afa Patrick Ifeanyi Ubana ha afa agwa sị gị na vanity upon vanity esi our vanity upon vanity ka why ndị ọchịchị develop country ha our vanity upon vanity why ndị China ka ji arụ new bridge and new cars, all these things. I will go to some people, my example, in Nigeria. Our big brother, Ifeanyi Ubana, how far? Yearly now, what happened here? Senator or office here, or what happened here? Why don't you me? My brother, come raise your the only bank. The only original bank now function of ma it was in our punye go now fog. The only bank it was in our punye go as in a put him on our banya enough fool ya ni ma fog or ya bank it was in our punye go. It was a magan a punye go ma fog or ya bank it was in our punye go. In Gina job we umbo ebe ụmụ banki agasi ọ dịkwa mma mana jisi ge buzo punye n'ime afọ gụ bifi je punye dị ịghọta bifi je punye ga na banki nke ọzọ punye n'ime afọ gụ first ekwu ịcha nke fọrọ je punyezie na banki maka na ọ ga dị n'ime afọ ka gị na-eso ana mmụọ ụbọchị ị ga-anwụ nke dị n'ime afọ ka gị ga-eso ebujago mortuary nke adịrị m afọ ka gị na ga-eso pigoro aka na share button na video click your love and like click your love and like pịa aka na share button a so amara m na ihe m na-ekwu Pierre Makana share but to share this video. Each person never share a video 5 times because my own bigger. In our chupanega, in our Sobanga chunego, my body in our chukanega in our chu. Metapendo Ganya. My body in our chuagi in our chunetendo Ganya. I don't agree on the Suno condo when now con the poor man, now con that bambo. My name is Chapakatana, you so near muddy. Akụkọ ndị ogbenye akụkọ ndị ada agba mbọ akụkọ ndị poor man mana emechakwa gịtara ije bere ala mmadụ ana onye ga-eje bere ala ugbo enyi gị kpatara ezigbote ego irukwa ebe efu ụlọ niile ọrụ efu moto ogo gasịrị efu kọmpani ya shop ya ojuche eju mana ọ nọ na-akpati ozu gị ma ga-asịkwa uwe enwe ọkwa isi ọ gbagwa ga-ekwupụ ya ọ ga-esikwa n'ọnụ gụpụta ị ga-asịkwa uwe enwe ọkwa isi na igosi tọka na igosi toka mana abezi na agwa ndị mmadụ okwu asị gị na ụwa vanity upon vanity esi hapụ ndị ụka ha na-aghọrọ ndị mmadụ ụwa vanity upon vanity ndị China na-arụ new airway ụwa vanity upon vanity ndị America na-arụ new aircraft ụwa vanity upon vanity ndị China na-arụ solar car na-eji fuel arụ ọrụ n'ụwa vanity upon vanity ọ stọpụrụ ịrụ new airway ụwa vanity upon vanity ọ stọpụrụ gị ịrụ ịchọrọ ịrụ ịdị stọpụ ịrụ ịchọrọ ịrụ iji dego 100 dekin ịrụọ ọ stọpụ gị ịrụ ịchọrọ ịrụ n'ụwa vanity upon vanity iji dego ịgba moto 100 million ịgbara onwe gị onwere ihe stọpụ ịghọtago onwere ihe stọpụ ịma na nwa nwa anwụ chọrọ ọ ga-agada aka onye chọrọ ịkwụsị ikpere Chukwu dị ndụ ọchọ chọọchị ọ ga-agada aka ọchọ pastọ ọ ga-agada aka ọ sịgara pastọ wee onye ohi chọọchị wụ nke a chọọchị bụ nke ọzọ ndị ọcha ọ na-aga chọọchị ndị China ọ na-aga chọọchị ndị niile na-ekwu ihe jukere m unere je visit ndị China na be ha wee mana ha da-aga chọọchị ndị niile a na-ekwu ihe a na unejego China jere visit ndị China one by one na be ha onye ire jụọ ya chọọchị ma ọ na-aga chọọchị
onye ifuru ejue nchọ ọ na-aga church. Keke isi man had aga church. If you go China before. If you go China before. He gana China, he got China, he just draw her, he gana bear man had aga church. Church I had on China can deny get. Ever had a jet, but a chubu can deny get, can deny Gazia bow. A while there. I wouldn't on the Nigeria Aurora here. Because I can share button there when you are I call loser, so call that distract small, yeah. Because when you are on them, no man. Christmas, I know, but the Chondig about Christmas, or what do you mean? I go to you will go 1 bucket of rice, Chongi gave in here. Huh? You will wear no 1 cup of rice or 1 cup of rice you hear money and muddy. Oh no wo Ibu cook you will offer a cock on your muddy service JCS. You gotta go. I will find you more coming up with as an alloposy. As an alloposy, yeah, when you move up with the woman I work last year. I'm a live video. I'm invited to my live video. I don't know your new. I don't know your as an. Monazani my live video. As an get gamer. Darlington as I go. Tochi Opaleke. Onyebuchi. Darlington as I get gamer. Because Pierre Macana share button. Upagara Germany. Eza na alopose muni akuro last year. That video kadia me post eza ni. Video muna nga kadia na video me bata akamjia. Eza ni ezbo mmade. Eza ni just chef worm just like that. Chef worm maka na agoka. Ya ka eza ni chef worm. Eza na nwe kisi iju wa iju watigara ka dam pakantili gi. Eza ni we maka na agoka. Chef worm. Makana wu Krista go jisimu mu no go one side. O de mma. What you go ni on mo de mma. Iba yeza ni me no de mma. O bagara Germany. City go ni on. Iya wanne mu geza ni me no de mma. Tocho Baleke. Ya gamer. Ya isiokwu mgbe bụrụ enwe onye ka mma merie ihe. Emegbukwana onye ka mma ụwa na-eme ntụgharị. Ụwa na-eme ntụgharị. Were Chukwu nyaba isi o. Ụwa na-eme ntụgharị. Were Chukwu nyaba isi o. Ọjọ chanja na ga dị mma o. Ụwa na-eme ntụgharị. Ọjọ chanja na ga dị mma Chinedu. Ụwa na-eme. Ada merụ ụwa akpụ obi o. Ụwa na-eme. Ada merụ ụwa akpụ obi o. Ụwa na-eme ntụgharị. Dada Lebuka say, Mosi, why am I not? Why are you not in your shop? I want shop.
I want him shop. Daniel Ebuka, I want him shop. I want to get a Cholom shop. In your Ganjo shop. Mama was your narrow, Daniel Ebuka was your narrow. Because Cholom was your narrow. I was your narrow, Daniel. I was in Naru Chinedu Olumba. Chinedu Olumba Kakima. Chinedu Olumba Kakima. That the why am I not in my shop? Or else or nobody now. That Lebuka in a shop, where man on a shop. In a shop in Kegi. How in a shop in Kegi? The business shop where the less busy. We're not online. We're joining them. Let's contribute money for me. Butuzo puya. Hook up matter. Awesome. This is busy hour. Go and hustle. Then Lebuka in a hustle now. Where the less busy. Where better my life video. Ka onye bu Fodekin n'anya na chi wepụ mụ nwere ofu blog n'anya na afugia Daniel Ebuka bụ Fodekin ebe a Fodekin suchie ya anya ebe a mụ nwezi ofu blog ka ọ chọkọ ọ hapụ Fodekin nke ebe a ka obupụ nwa blog dị n'anya Obagara Germany. Obagara Germany. Abia. Obagaya female or Omrag. Mapusiaba. I just try a mile. And then I seem to try a mile. Okay, you have work you are doing. You are welfare. It happens all right now. Welfare. Then on my live video. When I be na ya hustle now. Go hustle now. All the way here you got hustle. But all the way here now you can't welfare. When I follow this program. All the way here now you welfare for this program. Daniel Ebuka no were here na re ya nwefe when I follow him ma kusigara eba kanje me 1 or 2 things All right, think I was ever MSN.